ị mara na mgbe e zutere Mary na-atụghị anya ya, mgbe mmụọ ozi ahụ zutere Mary, o ji ozi ọma wee bịakwute Mary wee gwa Mary na ị bụ onye nke nwetara iru ọma. Mmụọ ozi a gwa Mary ekele, ị bụ onye nke nwere iru ọma, ị bụ onye a gọziri n'etiti ikporo niile. Ka bụ n'akwụkwọ nsọ ka anyị hụrụ nke a. Ị mata na nne taa bụ nke na ọ tụghị anya, ka bụ ngọzi nke bara ụba. Ọ na-amasị anyị ị ga-esonyekwa anyị n'ihe omejisike kwa ụbọchị nke taa, ka anyị ma dị ka mgbasa ozi ọma ozuru ụwa ọnụ gị na Kumuyi. Ịmala onye ọzọ atụrụ Kumuyi, ọ bụ onye na-enwe mmasị ịgbasa ozi ọma iji wee metụ ndụ ndị mmadụ aka, ka ha mara na Kraịst na-emetụ ndụ mmadụ aka. Achọrọ m ka ị chee eche banyere okwu a bụ onye nwere iru ọma, onye a gọziri agọzi, onye nwere iru ọma karịa ihe a na-atụ anya. Ka bụ atụmatụ Chineke wee nye gị taa. Anyị nọ ebe a, Chineke ga-ewetakwara gị otu iru ọma dịka onye ọzọ atụrụ Kumuyi na-ewetara gị ozi ọma. Gị onwe gị ga-amachapụtakwa nnete nke si n'igwe. Jeremaya isi 33 amaokwu nke 3. N'akwụkwọ Jeremaya isi 33 amaokwu nke 3. Kpọkukwa m, ọ bụ ya mere mgbe e kwusasịrị ozi ọma anyị na-asị unu alakwala, n'ihi na ọ na-agwa anyị ọbụladị ihe a pụrụ inweta n'aka Chineke. Mgbe anyị na-echere Chineke, anyị kpọkuo Chineke, ihe ịrịba ama wee na-ezo dịka mmiri na-arụ onye ọbụla. Kpọkukwa m na m ga-azakwa gị. Chineke ọ ga-aza ekpere gị n'abalị a? Kwuo nke bụ eziokwu. Chineke ọ ga-aza ekpere gị n'abalị a? Ọ ga-aza ekpere gị. Ọ bụ Chineke ka ọ bụ. Ọ dịghị atụ asị. Ọ na-ekwe anyị nkwa inye anyị iru ọma ya. Kpọkukwa m na m ga-aza gị, gosikwa gị ihe dị ike na ihe dị ukwuu nke ị na-amaghị. N'anya na amaokwu nke 6. Amaokwu nke 6, lee, m ga-adị ime ka anụ arụ ọhụụ pụchie n'arụ gị. Ọ ga-esi n'eluigwe weta ya, mee ka o ruo gị aka. Ị ga-enweta ya n'ụbọchị taa, n'oge ọgbakọ crusade nke a, n'aha Jizọs. Ọgwụgwọ nsọ ga-abịakwasị gị ebe ahụ ị nọ. Lee, aga m ewetara ya ọgwụgwọ na arụ ike, na m ga-agwọkwa ya. M ga-agwọkwa ha. Mmadụ ole ka a ga-agwọ? Unu niile, anyị niile bụ ndị na-elekwasị onye nwe anyị anya n'abalị a. Ọ ga-eru gị aka ebe ahụ ị nọ ugbu a. Ọ sị, lee, m ga-agwọtakwa ha, m ga-ekpughekwara ha mbabigo oke nke udo na eziokwu. Mgbe nzọpụta na-abịa, udo Chineke na-esochi ya azụ na ndụ gị. Mgbaghara ga-abịa, amamikpe nke obi ga-apụ. Mgbe ahụ ị ga-eji ọṅụ nke nzọpụta nke onye nwe anyị wee laa. N'ihi na nke a bụ iru ọma ahụ Chineke si na ya ga-emere gị. Lee anya n'akwụkwọ Aịzaya isi 57. Aịzaya isi 57 amaokwu 18. Ahụla m ụzọ ya niile, m ga-agwọkwa ya. Ahụwo m ụzọ ya niile. Onye nwe anyị ahụwo gị ebe ahụ ị nọ. Ndị na-anata ozi a n'ote aka, ndị na-anụ ozi a na redio, n'igwe redio na n'igwe TV, onye nwe anyị na-erute gị arụ ebe ahụ ị nọ. Ọ sị na m ga-agwọ gị, na m ga-eweghachikwara ya, na m ga-enyeghachikwa ya nkasi obi, nyekwa ya na ndị na-eru uju. M ga-enyeghachi ya nkasi obi ya na ndị na-eru uju. Tupu mgbidi Jeriko ahụ adaa, anyị na-eto Chineke
n'ihi na ọ ga-emezuru anyị ihe anyị na-atụ anya n'aka ya n'aha Jizọs. ịhụ na mmụọ ụghara bụ nke wepụ site n'iru ọma nke Chineke. Ya mere ndị enyi m, site n'iru ọma nke Chineke, otu nwa chapta nke nzọpụta na ịnata ihe na-ayọ nhụju anya gị niile, ị ga-ahụ na a ga-agbanwe ya, ị ga-enwekwazi obi ụtọ. Ụbọchị tata Chineke na-agbasakwa iru ọma ya n'ebe ị nọ. Ọ ga-enye gị ọdịnihu dị mma, ọ ga-enye gị ọgwụgwọ nsọ na iru ọma ya. Mmiri oruru nke ngọzi Chineke ga-eru n'ụzọ gị. Ya mere nye ohere, n'ihi na iru ọma na-abịa n'ụzọ gị. Ekwenye m na ya abịawo n'oge ahụ pụrụ iche. Onye ọzọ atụrụkwume ị ga-ekpere anyị ekpere, na-atụ anya iru ọma n'aka Chineke, na-atụ anya ngọzi nke Chineke, na-atụ anya. Ndewo, ndewo Onyenwe anyị. Ekwenyere m ọ gaghị efu ọtụtụ ihe. Chineke nke obi ebere ga-eme ka obi ebere ruo gị aka. A na-ekpe ekpere Onyenwe anyị n'aha Jizọs. Ana m ekpe ekpere maka ndị niile nke atụworo mmehie ha n'anya, ha wee chegharịa, nwee mwute banyere mmehie, na-ekwupụta mmehie ha. Ana m arịọ ka nsacha na mgbaghara mmehie na nnwere onwe wee ruo ha aka. Nye ha mgbaghara mmehie dị otu a n'aha Jizọs. Hichapụ mmehie ha, wepụkwa ihe ncheta banyere mmehie na ndụ ha n'aha Jizọs. Nye ha mgbaghara na udo n'ime obi ha ugbu a. Nyekwa ha ike ka ha wee nweta ndụ ọhụụ nke agbanwere agbanwe, ka ha wee ghara ịdịkwa otu a ha dịbụ na mbụ n'aha Jizọs. Anyị ekele gị Onyenwe anyị n'ihi na anyị kwere n'ịzawa ekpere anyị. Anyị kpere n'aha Jizọs. Amen. Toonu Chineke. Aleluya. Chineke anyị bụ Chineke nke ike. Ike ahụ ga-eru gị arụ ugbu a. Ọ dị ihe rịara Chineke ahụ na omume. A ga-ebufu nsogbu gị niile. Nrịanrịa gị niile ga-agbalaga. Ekweghị omume niile ga-ekwe omume na ndụ gị. Ịhụla ndị nke ọzọ egboro mkpa ha, bupụ ibu arọ ha, naanị na anyị kpọrọ aha Jizọs. Ihe ịrịba ama wee were ọnọdụ n'ụbọchị taa. Dịka anyị ga-akpọkọ aha Jizọs, ihe dị egwu ga-eme. Echela maka ndị ọzọ, chee maka onwe gị. N'agbanyeghị nsogbu ọbụla nke na-eche gị aka mgba, ị bụ onye kpuru ìsì, bụ onye ngwọrọ, ị bụ onye nwere etuto ma ọ bụ ihe zara aza na-arụ gị. Ugbu a bụ oge awa nke ihe ịrịba ama. Dịka anyị ga-ekpesi ekpere ugbu a, nyochaa onwe gị, ị ga-ahụ na emewo ya. Olee ebe ị nọ? Ị chọrọ ihe ịrịba ama, ị chọrọ nnapụta, ị chọrọ ọgwụgwọ nsọ, ị chọrọ ngosipụta nke ike. Ihe ịrịba ama na ọlụ ebe ka o ruo gị aka. Welie otu aka gị elu, were aka nke ọzọ bikwasị ebe ị nwere nsogbu. Nna anyị kpere n'aha Jizọs. Anyị na-ekele gị n'oge a n'ihi na anyị ma na ị bụ Chineke dị ukwuu, Chineke na-alụ ọlụ ebube, Chineke onye na-apụghị ịda. Ana m arịọ ka izipụ ike gị na ndụ onye ọbụla n'aha Jizọs. Amen. Ana m arịọ Onyenwe anyị, dị ka anyị chetaworo anyị na gịwa bụ Chineke nke anụ arụ niile bụ mmadụ, na ebe ị nọ ihe niile kwere omume. Ana m arịọ ka e nwee ngosipụta nke ike gị n'oge dị ugbu a n'aha Jizọs. Metụ onye ọbụla ha n'ime ha aka, gụọ ndị nọ n'ọrịa ha, anya ndị a niile kpuru ìsì. Ana m enye gị iwu, meghee ha ụzọ n'aha Jizọs. Isi mgbaka pụọ n'aha Jizọs. Arụ mkpọnwụ, ọrịa ọtụrụ ọkara, enye nke iwu pụọ n'aha Jizọs. Ihe niile ọbụla bụ ihe zara aza na-arụ, ma ọ bụ tumọ, ma ọ bụ ihe ọbụla nke topụtara n'arụ mmadụ, enye gị iwu pụọ n'aha Jizọs. Amen. Onye nwe ana m ekpe ihe niile ọbụla nke na-ejegharị n'arụ mmadụ, ana m arịọ ka inye onye ọbụla ọgwụgwọ nsọ na nnapụta na-adịgide adịgide n'aha Jizọs. Amen. Ọrịa ndị na-enweghị ọgwụgwọ dịka ọrịa kansa ma ọ bụ ọrịa ụkwara nta,
ma ọ bụ ọrịa nọ n'imeju, ana m enye iwu ka a gwọọ gị n'aha Jizọs. Ana m arịọ onye nwe anyị ebe ọbụla ndị mmadụ nọ na-anụ olu anyị, ebe ọbụla ọ bụ ndị na-anata ozi a n'ote aka, ma ọ ndị na-anata ya site n'igwe redio, ma ọ bụ igwe TV, ma ọ bụ n'ụlọ ha, ma ọ bụ n'ebe ndị ọzọ anụ na-enwe ofe, ana m arịọ gosipụta ike gị na-arụ ha n'aha Jizọs. Amen. Mee ka ndị niile a dọtara n'agha nwere onwe ha, napụta ndị niile a na-emekpa arụ, tijie ya oku niile, laa ọlụ niile nke ekwensu n'iyi, gosipụta ike gị, mee ka ike ọlụ ebe gị pụta ìhè n'ebe niile ọbụla ugbu a n'aha Jizọs. Amen. Mee ka ọlụ ebe a pụta ìhè, mee ka ike gị pụta ìhè, mee ka ọgwụgwọ nsọ gị pụta ìhè, mee ka nnapụta gị pụta ìhè ebe niile ọbụla, ka a nwee iti mkpu nke ọṅụ n'ihi ọgbụgba ama anyị ekpe n'aha Jizọs. Amen. Daalụ isonyere anyị na ihe omekwa ụbọchị ikike nke ụbọchị nke taa. Gị na onye ọzọ atụrụ Kumuyi, anyị ji n'aka na ihe ome nke a emewe ka ị mata na Chineke dị njikere ịgọzi gị n'ebe ọ na-akpa gị. Biko na-esonyekwara anyị kwa ụbọchị n'ihe omume ji isi ike nke kwa ụbọchị dịka Chineke na-ele gị aka. O ji n'aka na ị ga na-esonyekwara anyị ma na-atụsakwa ozi a ka ndị ọzọ nwee ike wee sonyekwa n'ozi a. Daalụ rinne dịka ị na-esonyere anyị n'ihe omume ji isi ike nke na-abịa abịa. Daalụ rinne.